ekenekwa m unu ndị Okija ndị nwe m na ndị nwe asị kene m ka njikene unu ajụjụ ndị Okija unu ewekwa n'igwe mana asị m ka njụ obodo nwere the highest native doctor na Anambra State. Obodo nwere the highest native doctor, obodo nwere udere na-eli ozu, obodo nwere ndị ọya bụ mmadụ jiri ugwu ha atụwa n'alụsị, obodo bụ ọya bụ nwere the highest detainee of dead bodies in the history of Nigeria. Obodo nwere the highest dibia, obodo pụtago tụwa ndị dibia ibe ha n'alụsị. Okija unu wee nọlụ ajụ ihe wee bata wee dala Okija wee mee gịnị wee shake before Christmas. Onwere onye Okija nọ na onwere onye Okija n'ogodo Arabi na-agụ gbalị ya afa ndị mbụ na ndị egere agbalị ya afa si ya na biko chie ndị be anyị warning gwakwa ha sị ha na ha coordinate ya onwe ha mara ka ha si enekwa na ihe na-abịa. Nobody saw it, everybody mee gịnị dị busy na-ata ọkụkọ na ebini. Ọ dị ka ihe anụ unu na-eme, ihe anụ unu na-achịkọsị ndị mbụ na ndị egede unu na-eme. Ọ dị busy na-ata ọkụkọ na ebini. Ọ da anọchi ihe na nke o ji ahụ ụzọ. But a man of God being Reverend Inonye Ifrem Ononye pụta 2 days before that event wee mee. Ọ sị na gịnị mee na n'ime mmụọ na eziokwu na gịnị mee n'ọnwa na-achọ ọbara. Ihe a wee emergency broadcast si biko onye ọbụla ịmala ebe ị nọ to your tent o Israel. N'ọnwa na-achọ ọbara na mgbe ọbụla ọnwa chara ọbara that shows na gịnị mee na ihe ọjọọ na-akwado ime. Mana ndị Okija unu kpaa ndị mmadụ kpaa everywhere. Bible say na where are my people gịnị perishing like this, are there no more prophets in the land? Ọ bụrụ maka gịnị na ndị agwala ada anụ ikwugide okwu asị gị gba nkịtị na onwere ihe na-eme, but it pains me so much na ekeghị iti nọ n'Okija ude na-ele ozu n'ikpeazụ akụ na aratugo nọ n'Okija. Okija arụsị Okija shrine nwere aka ji ọfọ like mmadụ ịsa ji plus other peti ndị eze nwaanyị na upcoming dibia and apprentice dibia juru n'Okija. Ndị upcoming enwere ndị upcoming still onwere onye fole, onwere onye zili ozi ya. Everybody kept quiet. Nekwa nkịta anaghị agba Christmas, unu esologo na adọkọ ọkụkọ Christmas, unu esologo na esewali ewu Christmas. Amarọ m nke alụsị bụ unu na-agba, anyị amarọ nke unu na-emekarị. Ndị mmadụ jos nnọọ kpalipụa ju everywhere. Mana ụdị asịkwa m unu is high time unu bido gịnị kwewale Christianity ugwu na Nigeria. It's high time unu hapụrụ ndị mmadụ gịnị ka ha mee ihe chi ha jiri ha ka ha mee, because at the end of the day unu niile nọ na place benefit na Christianity, because a lot of you nwe nwee mma na-aga ụka unu ka na-ebu kumas na a lot of you abụ unu nwekwa na today ndị ụka ka ya bịala unu mgbalụ. Mana it pains so much na unu pụta mee gịnị unu na criticize that ndị balụ na-achọ ịgwa ala tọrọ unu ka na-ada out that video ahụ. Go to Bitter Truth and Sweet Testimony page. Unu afụ onye ozi Chukwu nna ji wee kwalụ ngwọrọ a na-akpọ Reverend Ifrem Ononye. Unu gee ntị nụ ihe okwu regarding that incident. Mana ndị Okija kịta unu akwa na ekulu down. Si etu unu achọrọ gịnị ekulu down na ka agwa unu ka unu ghọta. Na plane crash na yesterday. When plane crash yesterday, when you follow details online, plane crash na runway before land ya or crash ya. In that video, for one man in one man made video that videoed inside that plane. In the video in 1212 logo ni real too much. The man was getting macaroni Do you know that man survived that plane crash with no scratch? You watch the next video. He was the one that made another video go sindo at the plane. No bolon de ba saying a prayer does not work. That bele no more hair religion na white man something. No white man something. See, can work on here no matter how come rain concern. Nisi ka Nigeria mma today. The Nigeria ka where can be no matter na ya kwacha be straight. Mana kisi ka Nigeria mma today is because now people are praying and interceding for this country. If not Zimbabwe ya aka yemma. If not Iraq ya aka yemma.
mana ndị be ya anaghị pay attention. Ọzọ emena nwa Nsugbe si na maka na gọọmenti epe họrọ Ọka attention, if not na Ọka ka ya na-alụ ka ya lụwago international weapon by now. But that is so bad of our people. So biko nụ ndị Okija ajọkwakwa m ya ọzọ. Eke hit na-eli ozu, udene na-eli ozu, ma ndị Okija na-abụ mmadụ nwụọ asịsị ka ebutele ha ozu, ma ndị na-abụ na ndị mgbe aka ji ọfọ mmadụ ịsaa. Where we are you people mgbe ihe dakpitoro ndị Okija? Respect to the dead, I'm not mocking anybody. But is it no high time emegine achịkọtala ihe niile amụọ ha ọkụ, follow the ways of Christ? Kwa mgbakwu ntị ịkwara unu alụ soro udo agwakwana unu si unu megine onye ọbụla malụ nke ọ na-agwọ ya gwụchibi ike and ya na-eme nke gị with proving fact. If not, abịa chịkọla ya amụọ ya ọkụ. You have to come and collect license n'aka soro udo tupu ịbịa gịnị ịgwa arọ gị na-agụ gakwa for this time around. Akwa ya apịala awa apịala mbala na nwere ihe na-eme ka ọ dị.